ya bụ everlasting solution. Agwa ịbụ final bus stop. Oh yeah. Mbele baika. Opo egwu alụsị o. Prophet alụsị egwu global. Anyị bịa alụta atabụ afọ. Mmekwu ụbọchị. Ka anyị kwuo maka onye amụma ụwa niile jiri ebube. Jizọs nke ndị Afrịka niile. Ya bụ Chief Doctor Chidozie Nwangwu. Akwa ọkụkụ tiwara akị n'ọba. Udogo onye ọba n'ire mmiri. Nwanna aga m n'iru gị ga-abụ osimiri. Maka na onye ma aka ebido n'isi. Tie egwu ijele. Obe egwu ekolobịa. Simodo gwu ya. Onye na-ebe akwa, onye na-ebe, onye na-eti mkpu, onye na-eti isi n'ime na-akpa gị igwe ego atali ofu. Amụsọ na-enyezi gị nsogbu, ya ka m gwa gị ife ị ga-eme. Ka anyị jebe na anị ọba, ka anyị jebe na nke akwa, ka anyị jebe na nke ọbala tule, akwa ọkụkọ tiwara akị. Akwa ya bụ everlasting solution. Agba ịbụ final bus stop. Tie egwu ijele. Obe egwu ekolobịa. Simodo gwu ya. Onye na-ebe akwa, onye na-ebe, onye na-eti mkpu, onye na-eti isi n'ime na-akpa gị igwe ego atali ofu. Amụsọ na-enyezi gị nsogbu, ya ka m gwa gị ife ị ga-eme. Ka anyị jebe na anị ọba, ka anyị jebe na nke akwa, ka anyị jebe na nke ọbala tule, akwa ọkụkọ tiwara akị. Akwa ya bụ everlasting solution. Agba ịbụ final bus stop. Akwa ọba dike mụ. Ibe mene gị n'ojije. Asị m ibe mene Chidozie Mbodogwu ijele mmanwụ ijele. Nne m ụlụ Chidozie mwanya na anọba. Chidozie wegwọba akwụkwọ wee gwa ọnya ka esi agụnya bụ akwụkwọ. Chidozie gụlụ akwụkwọ ya mana ọ gara aga ma kolikoli. Chidozie ọbala nwa Chukwu gozila gozio ijele mmanwụ ọnọdewe ha. Ọgọ nọ n'ụlọ akwụkwọ nụ ọlụ dibịa nya na-akpọzi odogwunu. Ọ bụ olu dibịa ka papa ya na-eme n'ime obodo eji mara odogwu. Ịma n'ile anya nụ ibe ọ bụ na agwọ mụrụ n'elu ụwa n'anya n'oke tolili ogologo. Chukwu dozie ọbala nwa Chukwu gozila gozi. Ọ na-emela anyị nụ ya ka chi ije mere odogwu. Ọ bụ karịa obodogwu ọja wepụ ụlọ gbara ọra mụ na ọgwụdọ n'ezi. Chukwu dozie nwa ọbala tụleriri ya. Obuto bute dike obuto bute gị n'ọdụ ma mmanwụ. Chukwu dozie ibe amara gị ma kolikoli. Ọkwa ọgwụ ka ị na-agwọ. Adị m onye na-ebe akwa n'elu ụwa ebe na-akwa ma chachanụ. Onye ibe na-esili ike welu ọsọ welu ije gabanụ. Ijebe na anọba ije wee chọba Chidozie odogwu. Agwa ọba bụ mmanwụ ọbala nwa chi na-emeli ife odogwu. Chidozie dalụ olu n'isi belie. Ọ bụ
na-azụ abịa n'enu ụwa abịa gị nọ na-agara aga goligoli weloso welije jee chọba Chidozie Odogwu o jee balị gị n'ọbịa abịa gị na ọ ga-agara aga nwanne ị na n'ọlụ aka chọbanụ Chidozie Odogwu imuo akwa na-etiwa gị onye amụma na n'ọba bụ odogwu Jizọs ndị obodogwu ọ na-agụ ndị ekpenta ọ na-agụ ndị isi niile Chukwu dozie okwu ego ka a na-anụlụ anyị n'ụlọ ahịa ego ka a na-ebuzi ihe Chidozie Odogwu ọ bụrụ na akpọrọ gị n'ọnụ n'ụwa Chukwu dozie ọ na-agba onye ọma onye ọbụla ibe ọ bụ na ị na-eme kpasa kpọrọ gị onye okwu ego sị gị ma gwalụ ike nwere ego maka olitoli gị jee chụrụ ego n'ụwa ka akpọ gị onye ọgwụ ka iweta onye iwe na-agala ọfụma n'ụwa ya bụ onye ọgwụ ego onye ọ bụ na ibe na-agalụ o so na ndị ọgwụ Chigozie nwanne m dalụ olu na iso na ndị ọkụ ọgwụ nwanne m ọgwụ karịa Odogwu ọ bụla ọbara ọra ọkụ Odogwu ibe na-enye gị na anyị egwu n'ọgbọ egwu iyele Chidozie maka ịlụzie na Chizọba mmụọ onye na-ebe akwa onye na-ebe onye na-eti mkpu onye na-eti isiri ibe na-akpa gị igwe ego achali okwu amụsọ na-enyezi gị nsogbu ya ka m gwa gị ife ị ga-eme ka anyị jebe na anị ọba ka anyị jebe na nke akwa ka anyị jebe na nke ọbara tule akwa ụkọchịkwara gị akwa ya bụ balastic solution akwa ịbụ final bus stop tie egwu ijele obe egwu ekolobịa simodo gwu ya onye na-ebe akwa onye na-ebe onye na-eti mkpu onye na-eti isiri ibe na-akpa gị igwe ego akali okwu amụsọ na-enyezi gị nsogbu ya ka m gwa gị ife ị ga-eme ka anyị jebe na anị ọba ka anyị jebe na nke akwa ka anyị jebe na nke ọbara tule akwa ọkụkọ tiwara gị akwa ya bụ balastic solution akwa ịbụ final bus stop onye amụma egwu na-etili Odogwu n'ọbịa ka m na-etili nwanne m o ji mọta ma ọgọ bịa keneri ọzọ Igbo ndụ onye amụma na anọbọ n'ọzọ ya adịresị ndị ọba niile ego dị na butu bụ mmanwụ agbara ka a na-ekwuru onye ogburu Chidozie bụ mmanwụ onye na-ebe akwa nyebezina solution apụtago ka anyị jee na n'ọba pụta anyị lụọ n'ụmụ mba mmọba egwude nu Chidozie ọ bụrụ na ọgbara aba n'ụwa ọ bụrụ na ọgbasịa nsogbu gị na ọ ga-apụta n'ama ọ ga-agwa gị ibe ị ga-eme obulu oke ite ka ọ ga-ebue gị n'ụwa o ji ebulu oke ite n'ọbịa ka ọ ga-ebue gị gawa n'iru ọ bụ na ọ ga-ebunye gị Igbo ọ bụ na ibulu Igbo n'anya na ị ga-emewe ọfụma n'abịa ọ bụ na ọ bụ ọkawele ka ọ ga-emere Odogwu Chukwu dozie obele nwa Chukwu nyere ike n'aka ọimụọ onye amụma dị ike na-ekpere ọzọ Igbo ndụ etulu m ọkụ n'ọgwọ Chidozie nwa ngwu ibe mene gị ma ibe mene m ibe mene gị ojije ibe mene gị na mụ kenere gị Chukwu dozie ibe mene gị ma ibe mene anyị ịnụle ha Odogwu onye
n'ụwa ọ bụ Chidozie akwa na n'obodo ugwu ọ bụrụ na ịzụba bịa n'ụwa inwe nsogbu na-abịa chọọnụ Chidozie ga-enyelụ gị aka na-abịa ibe ọ gwara alụsi egwu n'ụwa nkịta dịrọ mmọdụ nọ ma kolikoli ibe ọ bụ na ị na-eme gị tinye obi na ekpere agwọ ọgwụgwụ gị n'ụwa n'anya na ị ga-emeli ọfụma ma nga nọ na nkịtị ọlụ gị na-ewe gara aga n'abịa anyị nwere mmadụ n'amụma na-esi ọnaya ibe ọ bụ onye akalịla awele n'ụwa n'ọbịa ka mụ ji wee buru bịa odogwu nwere ibe bụ nwa wele n'ime obodo ọ lụrụ họteelụ wụsa n'ime ọba mgbosi nne m lụrụ odogwu mmiri na-ezo mmanwụ na-eke n'ime obodo Chidozie obere nwa chi mgbọrọgwụ pụta ụwa ọ ji ma mkpa na abịbịa n'ọbịa ka chi alụ nwatakịrị anyị na-etu odogwu Jizọs ndị Afrịka Jizọs ndị ọba niile hụ Jizọs ndị Igbo bụ odogwu agbala ka na-ekwuru onye gburu kolikoli n'ụwa mụnne m unu malile egbu ọma bụrụ dịka nnebela bụ ka na anọ mụ na-eti egwu dada ewu ekolobịa na malile egbu ọma je mbe nwile dịka nwụ ka na anọ mụ na-eti egwu dada ideji ogbugbu egbuo mmụọ yere dịka nwụ agbalili egbu ọma Chidozie mgbe odogwu na malili egbu ọma Chidozie odogwu dịka nwụ kọmeta ọbala tụle dibịa nna m na amamozi ibi ga-emememe hoo nye m ụlọ ga-eti ewu egwu rara alụzi egwu igwe dodogwu na bụ mụ na-eti egwu mụ dada alụzi egwu dodogwu na bụ mụ na-eti egwu mụ dada onye ibe na-emeli ibe na-enu ụwa mmadụ esi nye ngọchachalụ maka na a na-esiri Igbo bụ ngọ Chidozie dem oyi agbala ka na-ekwuru onye ogbulu ma kolikoli sazụgbọya n'ime orumili na-ekwu n'elu akata isi ekpuro ebenebe gbula ebenebe bụ ebenebe ebenebe gbula ebenebe bụ ebenebe oho yeleri ka nwụ Chidozie mmo mmadụ nọ ga n'elu gị mma onye ibe na-emeli ibe na n'ụlọ n'izobile nụ ibe omi na-emela anyị o ya ka ndị ilo na-edela akwa agwamana agwanụ ma ọ bụrụ mmadụ kiribe nyaba akwa mmadụ na-egburu onye chi eze gburu n'elu ụwa mụnne m Chidozie ibe mere gị ma kolikoli ị na-azọ ụwa ndụ ịzọlụ Chizọba m ohu nwekweta mgbe ndị ilo jụwalụ m ka bagbuo n'ọbụ m ga-ịzọlụ m ngweta ekweta odogwu ego oho iyererike arodogwu onye m ụlọ egbuola egwu ya wee pịawazịa ụmụnne m Chidozie nwanne m onye ibe na-emere ibe n'elu ụgwọ mụnne m gị na chi na-ekpenụ ọ bụrụ mmadụ nya melụ gị eze chi gị nya melụ gị gị na chi gị na-ekpe arọ obute gị nọdụ mma n'elu ụwa nwanne m obodo dogwu dike nọ ka dịrụ gị mma mgbadike nọ mụ na-eti egwu alụsi egwu igwe na-akwawo yomochi Chidozie odogwu alụsi egwu etiewo alụsi egwu global odogwu mụ na chimu ibi anya bụ egwu ndị ilo na-achịgharị m n'elu ụwa nwanne m ndị ilo na-achụ m kirikirikiri ibe anyịlị nwanne m
n'ọmụme ya ka Chidozie merụ mụ Chidozie o ibe mena gị ibe mena ibe nyili mụ nne mụ ya ka Chidozie merụ mụ ojego weta marụ ojego hazoko odogwu arodogwu nwanne m Chidozie ijele mma ịma na onye na-ekwu okwu ya onwere ibe ọ na-emela obodo onye egwu na-akpọ onwere ibe ọ na-emela egwu a na-ekwuru mmadụ na nkịtị azụgbara n'ime orumili na-ekwu n'egwu anụ ji eze aga elu ya ma ala osisi na- eru inu atakata bụ na n'ọba dike mụ atakata bụ na n'ọnụ ka na-ebe o ụmụoje mbe were ilo onye amụma na n'ọba onye amụma Igbo onye amụma na mmiri ka ị na-agwọ ya ọgwụ ka ọ na-agwọ ọgwụ karịa ọgwụ ọbụla ọbara ọra odogwu o so na ndị ọkọ ọgwụ Chidozie so na ndị ọkọ ọgwụ ọbara ọra ka eji ama odogwu ịbịa na odogwu mana o nwere ibe odogwu na-emede n'ụwa eji egwu odogwu ịgwa na kpọrọ mmadụ na nkịtị Chidozie obere nwa Chukwu goziri na nkịtị Chukwu si anya nya gaba koja ka ọtọ bụ ụwa na-akpụ nya gaba n'ime obodo niile koja ka ọtọ ba ndụ ụwa na-akpụ ọ bụ niile anya ụfọdụ na-enwe nsogbu onye ya abọ ya agbọba Chidozie Akwọba ka ọ gbalụbịa ya ọ bụrụ ọya ego Chidozie Akwọba bụ ego bụlụ ọya ọgwụ Chidozie na ọ ga-enye gị ọgwụ ibe ọ bụ na ị na-achọ n'ụwa Chidozie ga-emere gị ya were ọzọ were ije gaba ene n'anya n'azụ Chidozie karịrị odogwu ọ karịrị ogwo goteli n'ụwa dịka gburugburu onye na-ebe akwa onye na-ebe onye na-eti mkpu onye na-eti isiri ibe na-akpa Igbo ego akali ofu amụsọ na-enyezi gị nsogbu ya ka m gwa gị ife ị ga-eme ka anyị jebe na anị ọba ka anyị jebe na nke akwa ka anyị jebe na nke ọbara tule akwa ọkụkọ tiwara gị akwa ya bụ balastic solution akwa ịbụ final bus stop tie egwu ijele obe egwu ekolobịa simodo gwu ya onye na-ebe akwa onye na-ebe onye na-eti mkpu onye na-eti isiri ibe na-akpa gị Igbo ego akali ofu amụsọ na-enyezi gị nsogbu ya ka m gwa gị ife ị ga-eme ka anyị jebe na anị ọba ka anyị jebe na nke akwa ka anyị jebe na nke ọbara tule akwa ọkụkọ tiwara gị akwa ya bụ balastic solution akwa ịbụ final bus stop abịa na soshal midia mbọsị mpụtara na soshal midia mụnne m ibe nna bụ juru m anya ụfọdụ ndị kpọrọ nwa pastọ bacha niile na-ebu odogwu ya ụfọdụ na-ekpe ya ikpe n'ọnụ ụfọdụ na-ekpere aja ekpere n'elu ụwa dịka m ụfọdụ kwuru ajọ okwu dị iche iche okwu dị iche iche ba kwuru n'isi odogwu n'anya na ọ bụ na nkịtị mmadụ na-egburu onye chie na-egburu n'elu ụwa mụnne m onye na-achụ Chukwu dozie nwanne m onye na-achụ Chukwu dozie Holy Ghost fire wu na-achụzi n'odogwu ibe ọ na-eme na-adị anyị mma n'ime obodo anyị ọgaranya mmụọ benye chi mmụọ benye odogwu emere obodo n'ama
agụba ma sị agụrọghị onye ilo onye akwụrụ ya ọ bụrụ na agụba nọ n'ojide n'anya na a ga-agụnyere ile odogwu agụba nọ na Chidozie n'okwu ya ụfọdụ ka o nyere 1 million ụfọdụ ka o nyere 2 million ma jebawa mbọ ndị okenye moto eriwo nne n'ime obodo Chidozie o na lolo n'ibi na-emela anyị nụ onye amụma dị ike na-ekpere onye amụma dị ile odogwu Jizọs ndị ọba niile mma Jizọs ndị ọba bụ odogwu na-eluru ịtọ odogwu ego oyito Chidozie m mmanwụ ideji ogbugbu abarị ideji ogbugbu odogwu egwu alụji egwu onye a na-ekiri gị egwu Chidozie na Nnọba Chidozie mmanwụ ibi na-emerụ ndị werika ndị golu moto n'anya babalụba ndị na-alụ ụlọ nnọ n'anya na babalụba o ndị ọbara na-enyere ike n'ime obodo ndị ọkwadola abịa n'anya na babalụba ndị na-atụ ọlụ n'ime obodo n'anya nọ na-egbu ekike o nwere nwatakịrị na-agba mbọ ọfụma ma ihe nọ na-agara aga chacha o jewe obodo oyibo jechewe nata ọnwara ife na-agara odogwu oge o ji nata n'ime obodo wejuru ese jụlụ agwalịa maka Chidozie akwọba ọgwọ na-etiwa gị odogwu ibe mena gị ma ibe mena anyị Chidozie wagbawaba oge o ji gbasịa ọ kpọrọ nwatakịrị nụ okite ka m mebie gị n'elu ụwa jewegbo okite gosi okite bunye nwatakịrị nụ nwatakịrị buru okite n'ọnwa weje wee mebụbụ ma mụ na huo o mere izu ma o mere ọnwa ojewebulu jipụ nata obulu jipụ jewebunye gwara aka ụtọ mere ọbụma o Chidozie na lolo na ọ ga-adịlụ gị mma ọsịmụ ka nọ gị ya nụ obonye Chibuzube Chukwu ọjị a na-eti na-akpụ ugwu na lolo na ọ ga-adịlụ gị mma odogwu a na-eti odogwu na lolo n'izu lokolobịa agwụgwụ ka nwa si eje dịka na ọ ga-adịlụ gị mma odogwu ọmọgọ mmanwụ onye amụma si m kee n'odogwu akwụnede gburugburu nwa mere ọgọ n'ọzọgwu ya akwụdịga Joseph odogwu nwana m akwụnede gburugburu odogwu n'ọlụ Imo steeti bamụlụ odogwu akụ na Thailand Chidozie si m kene gị n'imo tiwakinu gịnị mela akwa ji tiwaki ya bụ iwe silikanu ibe mela akwa ji tiwaki Chidozie ọ ga-adịle gị mma n'elu ụwa ọ ga-adịle nwoke mma ọ ga-adịle nwaanyị mma n'elu ụwa ọfọ ka iji bịanụ ịma na ọbọgero nyama n'elu ụwa jere egbu enyi ibu ụfọgide ji awani mụnne m ụmụnne m ogbute bụ mmanwụ ogbute nye aka lụsịrị arọgbu na agụmode n'ụwa ịma na nwaọcha kalili odogwu nwaọcha abụla ọgwụ bụrụ ọbara ọra nwaọcha webụrụ ọgwụ bụrụ ọbara ọra nwaọcha ahụ ayala katabu ọka lụsị n'elu ụwa ayala kata ọka lụsị igirige mmiri ga-amasị m ma amasị m ejenyela ọra niile
na chukwu dozie lụrụ ya o jere n'okolota ibe anyị ilu obodo ọmụma okwu onye na-emezi n'ime obodo ọ na-etiela anyị ọkụ ọ na-agbapụla anyị mmiri n'ime obodo anyị ọ bụ na ilire gị n'ọnụ ije wazọrọ ya n'ụkwụ ọ bụ na ilire eli ijiri ya wagwu ụzọ ọgwụ karịa obodogu obele nwana ya eze ka ochie nwana ya eze odogwu Jizọs ndị ọbamahụ Jizọs ndị Afrịka dike nọ ga-ale gị mahụ ebuolu m ụzọ egwu ebuolu m ụzọ egwu n'elu ụwa ka m gaba n'iru ndogwu na amanwụwa mmadụ banye aliegbo m ochi dozie m ka nnaba nọ m na-eti egwu m igiligo jere dịka ọkarọ bịa n'ụlọ egwu ọkarọ na-eji mmọfọ ọkarọ dike gaa n'ụlọ abịa ibe sọlụ mmadụ ka ọ na-emelu chi ya ibe sọlụ onye n'elu ụwa n'ọbịa ka ọ na-emelu chi ya ihe ya niile mgbe o jebe wele odika mmadụ maka na gana egwu elu gboro ogogbu na mmụrụ eti egwu ana m agwa ndị Igbo niile anya ya rapụ omenala wejere n'omenelu ka anyị na-anọ omenala ka anyị dozie obodo anyị ibe jikwa onye bụ okwu ndị ọcha were ụka bịaba anyị si anyị mebe ekpele si anyị mechite anya anyị mechite anya anyị ka ikpere ekpele anyị nọ na nya bụ ekpele tupu anyị mee ya anya alụsị dị na ana Igbo ndị ọcha wee bụrụ ya nawazi ya wete dozie obodo bebe n'elu ụgwọ nya ka anyị nọdụ n'ahụhụ nya ka anyị nọdụ n'isi nya ka anyị bụrụ ụkwụ ọsọ n'elu ụgwọ bunye anyị n'aka akwụkwọ edelede n'ọbịa kaba bụrụ bunye anyị bebe akwụkwọ ọsọ yele mgbawo mmụ ibe anyị na-emetara awụ unawu n'uwe ndị ọcha ebe a na-ekpela akwụkwọ nsọ nwa unafu n'ugo ndị ọcha ebe a na-akpọla akwụkwọ nsọ isi ana ụmụnne m ka anyị zapụ anyị enyi ka ọ dịla anyị mma ka anyị za anya n'elu ụwa ka ọ dịla anyị mma nye bụ isi bụlụ isi mmadụ ude nwe n'ube na makwa ọgba dike m udogwu na egwu ndị igwe ka m na-eti egwu nwa bụ egwu alụ na nsọ egwu nwa bụ egwu alụsị egwu nwa bụ egwu mmụọ emezia na m ka ya bịakwa ọzọ chidozie na mmenwezigbo egwu ndị eti egwu na be m enwere m moto ndị egwu egwu ma kolikoli ọ bụrụ na ọ ga-ekwe omume ajọ m ka ego ngwa egwu ajọ m ka ego olu m moto ka ntiwe egwu m chidozie na mmụọ m ya ejeli gị ozi arọbụrụ agụ m ya ejeli gị ozi akwa mmelụ m ibe ihe emelụ mmanwụ ibe ihe emelụ mmanwụ ka ị ga-emelụ mmụọ maka na mabụrụ eli echezo ịma na mabụrụ eli echezo mụ na m chiwu dozie mmanwụ arụbuto bute m odogwu onye m ụlọ ori nye agwụ n'ogbo egwu ụmụnne m ka anyị sobedu chidozie akwa ọba sobe chidozie onye amụma na n'Igbo bodogwo ijele mmanwụ ijele anyị ebugheli egwu n'elu ụwa ọ bụ na ebugheli oche n'elu ụwa ụmụnne m na-ebugheli ọnọdụ mgbọchi ọzọ na anyị abịa ọzọ onye na-ebe akwa onye na-ebe onye na-eti mkpu onye na-eti itiri ibe na-akpa gị igwe ego akali okwu amụsọ na-enyezi gị nsogbu ya ka m gwa gị ife ị ga-eme ka anyị jebe na adị ọba ka anyị jebe na nke akwa ka anyị jebe na nke ọbara tule akwa ọkụkọ tiwara akị akwa ya bụ everlasting solution akwa
jele obe egwu kolobia simodo gwu ya onye na-ebe akwa onye na-ebe onye na-eti mkpu onye na-eti isiri ibe na-akpa gị igwe ego akali okwu amụsọ na-enyezi gị nsogbu ya ka m gwa gị ibe ị ga-eme ka anyị jebe na adị ọba ka anyị jebe na nke akwa ka anyị jebe na nke ọbara tule akwa ọkụkọ tiwara akị akwa ya bụ ebe